Ihe gbara ihe Ya wụkwa egbe. Ele ise wee egbe. Ọ dara ka egbe. Ọ dara kpụwaị. Kpụwaị. Biko, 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 agbagbula, biko, agbagbula, ọwụ otu mkpụrụ nwa ka ọwụ. Kedu ife ọ? Ma gbana gịnị kwanụ? Ee, biko, anyị gaje burial, ịgbagbu aha anyị ozu ọda adọrọ, biko, biko, anyị gaje ure ala for burial, biko, biko. Unu abụ ndị ala? Eh? Ọ Imo? Jizọs! Imo! Biko, sir, agbagbula. Ọ chọpụtala, ọ chọpụtala, ọ Ọkwa burial ka anyị gaje. Ọ taya gị gbaa nwoke ma ị na-eme eli. Taya unu gbaa. Ihe niile ọ bụrụ dị Imo Gambo. Taya gị gbaa. Ịdị afụ ụzọ asị unu gote ezigbo taya tii na moto unu ajụ. Unu ama egote ezigbo taya. Na ibu gị Mugambo ihe ọbụla gba akpa ma nọkaụt gba akpa ma akụwa bọtụ ọ bụ Mugambo. Ee? Eziokwu na ọkụ onye na-eme ka ekwesị akpụ ya bọtụ ihe niile ezi ọ bụ Mugam. Ọ Mugam na-ege ntị ka m gwa gị asị igote ezigbo taya ejo. Ariston taya ọ ya ka m na-eyuzu. Ọkwa ifo all this my mendemende my sengemenge no be kongwa so ti sọkụtụ ukwu ahụ by miss ma ọ ma oju ma ateke. Ọ Ariston taya. Ebe ọ bụla ọ dịka onwe iche. Oh, yes sir. Oh, yes sir, ka anyị chọrọ ikwu. Yes sir, ka ị chọrọ ikwu. Yes sir. Yes sir, ka ị chọrọ ikwu. Yes sir. Si ọ bụ si ọ bụ ebe ka a na-ekene eze mmụọ. Si ọ bụ na m ga-enweta unu n'ilo ka unu paakị asị n'ọta ya. Ee, m ga-amụ ihe kpatara ya. Onye ọkada na-ete pawuda. No, sir. A na-ahụ ọka na filling station. No, sir. A na-akpọ ọkada express. No, sir. Kedu ndị na-eyuzi taya na-enwere isi? Unu adịghị maka Ariston taya. Ndị Ariston na-arụsi taya ike. Ndị a na-arụ ma taya katapila, ha na-arụ ma taya moto, ha na-arụ ma taya wheelbarrow, ha na-arụ ma taya bicycle, ha na-arụ ma taya motorcycle. Irugoro na ana mmụọ, iruo na ekwe. Ịchọ ya na Lagos, ịchọ ya na Enugu, ịchọ ya na Ọnịcha. Ebe ọbụla n'ụwa niile ma beyond, ị afụ Ariston tires. Mpa anyị nọ n'ọkụ mmụọ, ọ gwa m na Ariston dị ya, nọ ya ka ha na-eyuzu. Asị m gịnị? Ariston. Ariston. Ariston tires. Asị m gịnị? Ariston tires. Ndị ala. Thank you. Golu na Ariston tires tie na moto. Kpọọ ha na fon kịta ka ebute gị ebe a kịta kịta. Biko ka. Eso. Ariston. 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 Ngwa ka m bọọ. Enwere m ọrụ onwe ndị na-ebi na akwụkwọ m. Ọ m buru ụzọ na Ariston. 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 Ariston tires nọ na Nigeria kamgbe si anyị na-ataga ahụhụ everyday. Anyị tubuga eles taya eles, ọ tubuga eles taya eles. Arụ arụ apachi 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 ọfọ ma apachi ya ndụ anyị tigere n'ime Machi. taya. Ariston tires. Ya wụ izizi Mugambo na-weta atụmatụ. Ekwuchikwala ike ọnụ ya. Ihe awa atụmatụ ọma mbụ Mugambo na-atụ n'ime Nigeria na n'ime ala Igbo niile. Machi. Ariston tires. Yeah. Ariston tire. Amadụ m na ụdị taya nọ n'obodo. Mana ebe ọ bụ na Ariston taya aweela, ije anyị ga na-awụzi gịnị? Siriri werere. Ya bụ Chukwu na-edu anyị. Ariston tires a na-ebu anyị. Ụmụnne m ndị na-ege anyị ntị. Ariston tires aweela n'obodo. Otu a ka ọ dị. Ọ nọ na mpaghara ụwa niile zuru ụwa niile ọnụ ebe niile Naijiria nọ. Ọ nọ n'ala Imo steeti, ọ nọ na Anambra, Otu a. ọ nọ n'Enugu, Otu a. ọ nọ na Delta, ọ nọ na Abia, ọ nọ na Lagos, Ọ nọ ọ nọ na n'Abuja. Benin, ọ nọ na Abuja, all over the world. Azụla taya ọdọ na-awụghọ gịnị? Ariston tires. Ọ nọ na Caterpillar tire, Ọ nọ na trọk. ọ nọ na Venza, Ọ nọ na cross store. ọ nọkwa na Small Jimpu, Ọ nọ na gịnị? keke taya o, bicycle taya Ma o, wheelbarrow. ma wheelbarrow, ma taya taya. Tolo. Shantolo enweghị ụdị taya ọbụla ị chọrọ na Ariston ị na-agaghị enweta ya. Zụrụ Ariston taya gị today. Bịa kelee anyị tomorrow. Ya bịa butere anyị gịnị? Abụ Abụ ekele. Ariston onye na-atụbata ya wụ nwanne anyị nwoke. Oh. Oh. Nwa afọ Igbo amụchiri ike. Ọ gịnị dị? Nwa afọ Igbo amụchiri ike. Ọ gịnị dị? Emeka. Ugoagwụ. Holy holy. Na China. Vicky Moore. Na China. Ifo ka o si daa ka ewu. Agụgọ dị ọzọ. Holy holy. Na China. Vicky Moore. Na China. Gị zụrụ Ariston tire today, gị na-anya n'ụzọ, Ọ gịnị dị? obi eshie gị ike. Obi anọ gị. Ariston tires for your use.